Ọra na eze Igbo bụ Igbo, ọ ka bụ anyị Go TV. Unu n'anya, ụfọdụ wee ke na-ajụ kere ukwu isi dị ebe a. Ọ ife a ka a na-akpọ ukwu ụdala. Ife a ka a na-akpọ ukwu ụdala n'oge gboo. Ukwu ụdala anyị fụ na dị nsọ n'ala Igbo. Nwaanyị adagharị ya, nwaanyị ara aghọrị ya. Reason why? Because na ndị Igbo believe na ụdala bụ nwa. Na ụdala bụ nwa, onye akpata na nwaanyị adagharị ya enu, nwaanyị ada aghọrị ya n'oge gboo. A na-asị let's go back to root, let's go back to root. Ma ife a ka anyị need ka ọ dịsịa nsọ, because ịbata n'obodo dị iche iche enweghịzi ukwu ụdala. Get the reason why? Because na-emebichagwa omenala Igbo. Ifu ka o si dị na ịpụta n'ukwu ya, ife ụdala ya tụtụrụ, ọ bụrụ ịpụta eme gị gịnị, ife ọsụbi ya ka ọ daa. Ụdala na-adala onwe ya, onye ka si na ọ na-adala onye ọma, na-adala onye ọjọọ. Na-ene anya na-anọ n'ukwu ya na ọ na-aka isi eme n'oge gboo. Ifuru kịta de nke a ọ dara ada, ifuru ya natural ụdara ịtụtụrụ ya ịtụ ụta nwa, because na I believe na ọnwa ọ na-akụ ukwu ụdara si adị n'oge gboo. Nekwa nke a ifuru ya natural ọ dara ada, mana kịta azị ife emebisigwe. Ịbata n'ukwu ụdala, onye ọbụla eme gịnị, ibulu osisi, ma nwaanyị a na-achọkwa ka ọrịa ukwu ụdala enu, because na-asị na ụdala bụzi ego na-eri ya n'afịa. Iruo n'afịa ịfụsịa ma ụdala eme gịnị, alịrị enu je gọtụ. Ọ bụrụ na ka o si dị. Igbo nwere omenala. So oge abụla na-asị let's go back to root, let's go back to our root. Ọ bụrụ ka eje gwọba ọgwụ n'ọkụ ụmụ ife niile anụnwa Igbo ji wee dị ebube, ka edebekwa ya ka o si dị. Ịbata n'ukwu ụdala, ọ na-adị very calm, ọ na-ajụ oyi. Onye abata n'ukwu ụdala, o nweta na eji eji ya ije n'ime ndị eri izu ndị mmụọ, maka ndị mmụọ ife a na-ekwu yatago. Ọ na-enwe ọfịa ifuru ya iyi nwanyị na-achọ ụdala, nwaanyị na-agha ụdala, emebisi omenala Igbo. Ụmụ omenala Igbo a ka si ka ochie taa azụ, na ọ bụrụ ịgwọ ọgwụ, ọ bụrụ iji ekechi akara aka nwoke mmadụ, kechie akara aka nwaanyị mmadụ. Let's go back to our root bụ ụdị holy tree a, because ụdala bụ holy tree n'ala Igbo. Ịchọba ụdala, ịtụ ụtụ ụdala, lachaa ụdala. Nwaanyị na-achọ nwa welo feti ewute obi alọtụrụ ime, maka ndị tanshipu anatacha anata. Ọgwa ebe a na-achọ ụda ka a na-azụta nsị. Ego m anya na-afụrụ ụmụazị anyị rigbo mbụbụ asaịdị a. So ife na-achịkọwalị gị ebe bụ maka ndị amala ife a na-akpọ ụdala na ụdala natural ụdala dara ada. Nke a bụrụ nke eme gịnị, eji erije n'ụghọ na ka ọ na-adị, na eke ukwu na-adị. Ibulu onye Igbo, ibulu onye Igbo, ibulu onye Igbo na-edebe culture Igbo nsọ, because culture Igbo amaka. Igbo to the world. Aka m bụ onye Igbo, bụsi onye Igbo ike, and anyị ka mere na onye Igbo ọbụla anyị bụ na anyị abụ onye Igbo bụrụ onye isi. Ebe ọ bụla ị na-awọchị m, share this video. Ọ ka bụ anyị Go TV. Ị nọ n'Enugu, ị nọ na Anambra, ị nọ n'Imo steeti, ị nọ n'Ebonyi, ị nọ n'ala Igbo gbaa gburugburu, ebe ọ bụla ife ukwu ụdala, soro na-edebe ya nsọ, na ukwu ụdala dị nsọ. Ụdala bụ nwa. Onye na-achọ mkpụrụ nke afọ nwere ike rachasị ụdala tụrụ ime. Ọgwọ mkpụrụ osisi Chukwu kere eke, mana eme gịnị, emere ọ dị nsọ. Ịwacha afọ nke anụnwa na-ana ya. Ọ bụ na-asị ka emebe na aka emebe gbutuo nke a, nsọ ọ dị ana. Mana ife ebe ọ dị, unu dịchi ya kirikiri arapịa n'etiti. Ọnụ kịta, ma ndị ezigbo mmadụ na-aga n'ụzọ a, ma ndị ajọ mmadụ na-aga n'ụzọ a, ọ na-adala onye ọma, na-adala onye ọjọọ. Mana ife na-ekwu bụ na ara aghọrọ ụdala aghọ n'omenala Igbo. Ụdara na-adala ada, ọ daa ịtụtụrụ ya na ya ka ụnụ fụ. Maka ndị na-asị na na-alachakwa ya alacha, a na-alacha na ya ka agbawa ya ọnụ. Ụdara si ọzọ si ya mụtara nwa na-agbawa ọnụ na-eye natural. Baa na-atakwa n'ụtọ, makwala asị lacha ụdara like this. Ana Igbo is coming back. Ebele mbụ bụ na ana Igbo, ọkụ a niile ana Igbo na-agba, oyi cheta azụ. I see many go share this video if you are proud as an Igbo man, or if you are proud of your culture. Share this video. I love you all.